na nwanne enyi gị nwoke na-akụ nwunye ya dugaduga like na ọ na-eti nwunye ya ife o, mana enyi gị nwoke enunwa aka anụbara gị, mana ọ gwago gị na ya ga-anụ gị jee ebe nna gị gwa ndị be nna gị o. I wee na-eche na ebe nwanne ya nwoke na-eti nwunye ife na o nwere ike nyanwa na-etikwa ife, ọ bụghị ọtago like na ọdụ na ọbalafa iti nwaanyị ife. Nwere ka m ga-esi wee maa o, mana ịgbagolu iti ife mgbe ụfọdụ na-eso n'etu esi wee raise mmadụ. Ịghọta kịta some of these men na-ekwu okwu na iru akwụkwọ mgbe ụfọdụ na-akọtọsị ụmụ nwaanyị, na-akọ n'elu na-akọ n'ala, etu esi wee rezie ka determine etu o si etriti nwunye. Ọ bụrụ na papa ya na-akọ mami ya ife, o nwekwara ike na akọna gị ife o, nwee ike ọkọ gị ife o. Ịghọta na mana ebelive mụ na nwoke ọbụla na-eti nwaanyị ife nwere ebe ọ fụrụ ya, nwere ebe ọ nụrụ ya, nwere ebe a gwara ya na ọ dị right, nwere ife kpatara ya nụ. Oh yes, this one is the fact. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.